ikpokechi otere elebe ufu ihe na-akwụ na ịnọdụ ya nkịta nyere akpa si agwụ n'ọhịa my brother si agwụ n'ọhịa ọ ga-agwụ agwụ taa elebe eji ọsọ elebe m je elebe m na-eje eje m okpuru ọlụ so ihe na-akwụ mmemme n'ala na ịnọdụ ya gịnị mere ọsọ gịnị mere ọkpọta ka ị nọ arahụ oge gufu agahụ je mmanụ ọrịa gburu ọkpụrụkpụ ote edoro n'ahụ n'ime chukwu ịnọdụ ya tie dị na Chief Donatus Honorable Engineer Dr. Apostle Presbyterian Apostle Donatus onye nwa okike dadi ụmụaka ọsọ ụmụaka dadi iwe onye okpuru ọlụ ịma na ọtụtụ mma na amadị sọwụdo onye ụmụaka dị ụtụtụ chiri bịa into ụmụaka dangrade onwe ya wetuo onwe ya ala ya na onye ukwu na onye nta anọrọ into the same compound community chere akwa di mama ka enwe na hospital di mami hey ọnwụrụ nwa mma hospital ọnwụrụ ka ọsọ onye ka mụrụ last 2 weeks ka ọ gịnị ahụrụ m ya na ka Chineke arị otu ị ga-esi tachi na m nwụrụ aka ji ote akapọ ga-ajọ mmụọ nke ọ bụ ote m kụkpọ ogu n'ili ili nwa mma kụkpọ ogu n'ili ahụrụ m di nwa mma na otu ka ụmụaka Johnson ka mụ na ya hụrụ egbe last 2 weeks ka m hụrụ ya ewu nna m asị nọtụkwa nga ọnụ ịhụrụ di nwa mma na ụmụaka Johnson ị ga-ahụ di nwa mma n'ala ili nna gị n'ụkwụtụ ma ọ bụrụ na imechido ọnụ na m kọla gị otu ihe siri mee eleta ị ga-esi ahụ onye nwụrụ kamgbe onye nwụrụ kamgbe afọ ole nwoke na ọnwụrụ taa kamgbe 2015 dadi nọ na-agarịrịwa n'ime bọs na Amerịka ebe ụmụ ya bi owotu ime sin kwụsịrị ya kemusen kego usen nwa mma nwụrụ kamgbe orubeghị otu afọ nwụrụ na bọs na Amerịka nwoke werela obiọma ele onye nọ n'ụmụaka na-amụdụ n'ụlọ ọgwụ nwa mma onye ọwa na-amụdụ nga ahụ onye wa gụkwara egwu ma ndị reverend fado ma ndị reverend sisto ma ndị occupation o ma ndị mekanik o ma ndị nwekwara ndị ara amụkwara n'ụlọ ọgwụ ma ọ dịkwa sọsọ ịgụcha ndị ọma gị hapụ ndị ọjọọ anọdụ m n'udibe ihe niile amụrụ nna anyị ukwu ihe shie ngụwa ka amụrụ ihe shie ngụwa obi kobana na ị na-anụ n'ọba mgbe nne ya na-erebu mgbe nne ya na-akụzi nkụzi n'afọ ụmụaka n'ụlọ ọgwụ afọ akwụrụ ọ ngwa ka nne ya na-akụzi nkụzi mgbe nne ya riri ime ngwa ka nọ m obi kobana obi kụ na-akwụ kwawụzi chief priest kubana chief priest ngwa ka nọ m hụ ma ele ahụ ya desi n'etiko ngwa ka na ote etie ya sọ ọchị ya bifo otili ya apụta n'afọ nne ya ọ nọzụrụ 2 days because amụdị ya jos ya pụta ote amụpụtara isi ya otili ya anọ họshi pọpi na ị na-anụ maka ya ka onye Yoruba amụ ya n'ụlọ ọgwụ nwa mma onye mụ na onwe m kwen ngwa ka a na-amụ m ihe niile bara uru n'ụwa nọ ọ n'ụlọ ọgwụ nwa mma ka ị ga na-alụ ụmụaka ma ele ahụ nwoke ma brain boss wụ Honorable Victor ke sambọdụ ya nọ n'ụmụaka ote ihe eji guzo ekwe sambọdụ ya wa saịdị osima ocheta ma ga aka ebe a mụrụ ya ọwụ nga ka a nọ mụ Honorable mụ na onwe m kwen ngwa ka a na-amụ m a sị ime megide mma nwoke ya apụta n'ụlọ ọgwụ nwa mma kwụsị n'ọnụ geeti ngwa mụ na nwa m nọ n'ime afọ sị ha na mụọ m n'ime ọja amụra m ngo kama m ga-awụ mmadụ ma wụrụ anụ ọjọọ ihe m jiri wa anụ ọja na m gwụ taa anụ ọja bụrụ uru na-awụrụkwa anụ ọja nke nkịtị etinye na gbasa amụgo ngụ ị na-abụ uru ọhịa ejiri gawa elebe asa nọ mụgo n'ogwo ma biri aga ebu eme ogo tega ịpa ka wezina kasị anya n'ụgụrụ amega emega mụọ ọgwụ n'ụlọ ọgwụ nwa mma ele onye nọ n'ụmụaka na-amadụ onye nwa mma Donatus lọvụ ya na nwunye ya ga-ekwu ke dadi nụ kpọgidere nwunye ya ma ọ mịa reshi na o kubiri ume even ka ọ nọtụkwa na mọchari ugbo ka na-akpọkwa ya ma ọ mịa ọ ntụrụ ekwu ogezi ya aja ọcha ya si lauru onwe ga-akpọ ụlọ m mọmi ntumi ya wụ ya kwụsị ịkpọwa ma ọ mị ya ka ihe ụdị ịhụnanya enwere m dịka n'ụlọ ọgwụ ị na-agada ahụ di na nwunye na ha nọ na ha ga na-atụ ntụrọkọta ha na-atụ swel ọkụ na-eme na-atụ swel ịga ịhụ ngada dị m ya siele di swel na ala ote ya tọọ ya ha ga na-atụ ntụrụ ha na-atụ wọt ha atụga lido ha ga na-atụ lido ọ na-efosi ya isi awọ nwoke ewe onye ofufo ihe o furu ma ọ mịị n'isi asị isi ma ọ mịa awụdị isi Chineke jiri aka eke kekwa ya ihe ọma abụbiri isi na-agwa ya n'isi tupu di ya na ọ na-efosiri ya ha ma Chineke nna m ịhụnanya mmadụ na-abụ ahụkọtara ha onwe ha n'anya otu efe anọdụ ma ọ mịị n'ụkwa n'ụwọ nwa ọbụla a mụrụ n'ụlọ ọgwụ ma ya were moto ya hapụ ọrụ ya hapụ ihe ndị ọdọ na-eme ji moto ya
aga m eji moto daji akwọla onye mụrụ nwa n'ụlọ ọgwụ nwa mma nwa wa mụkwara m olesi elele gị anya ya sị mgbu ejiri m gị otu elu kwuo ndị ayu ahụ na ịgịda bụ uru asị gị were ụkwụ ma ọ were wibaro kwala agụ ma chi mana nwa ụlọ amụrụ wụ eshebụla brembọs amụrụ brembọs asa ala ụmụaka gbabiri abụọ ime afọ emechie nkwụ ịkpa emechie ori ekwu emechie ogwu mabiri emechie nje aba agbabi abụọ ya na-akwụ mmemme nsị onye ka a mụrụ ihe ọkwa mmadụ ka ọwa agbụrụ asọwụ brembọs bren isi nwatakịrị were nọtụmego otu egoji onye isi ya wa amama akwụkwọ asị ihe bren wụ igbe bren ọgụgụ isi igbe brembọs ka ị na-amadị ya aga ịbaga aha baga ufu ga-eburugo ihe m gaji ihe ụgbọ awa ọmụ nwawa onye isi ndị bọs ka a ga-eli ya na 13 Ọgọst na ọgbụchi a ga-eli ya ị ga-abịa bi m onye na amụrụ gị ngwa ebe gbagbukwa ego ufu ezarakwa burukwa ego eleta ị ga-esi aga amụrụ gị n'ụlọ ọgwụ nwa mma ndị amụrụ n'ụlọ ọgwụ nwa mma ịhụbedo ụzọ rie ni a na-amụmụ ngwa eruola ụlọ ọgwụ m elu asụ oluchi n'eluigwe dasụ amụọ m ngwa na nsogbu ga-adị sị ka anyị ime ọzọ ga-alụ ha ejiri m ọmụ nwụrụ anụ ọzọ aga hụ je ma were ewezgacha asị emege mma m chịtụkwa ọnwụ mgbe ekwensị agbalụ ya ma elecha mmadụ ga-echi m nwa ya ga n'ime ọzọ ga mụọ mgbe irule n'ụlọ ọgwụ elu nwanyị otu ime ọmụ ngwa ana m eso na ndị na-eketa oke mana ebe elele ha m anya sị ebe ọ na mma m gowata tụrụ okwu egwewata saa ga-amụ m ngwa ọ wanyị nwawo ndị scout ka m ga-anọ na geeti ihuru okpu m uwe m nọ ngwa ngọrọ mmike onye m meghere ụzọ ya abaga kama mkpe hụrụ nwunye gị nwaanyị Luiza m nọ na-agba titi kamgbe echi Luiza ya gaa ya na ndị ọkada ndị na-aga ha kwụrụ ya na-arajega ebe ubu ahụrụ m echie ya na nwa Richard ya agha nwa Richard aka n'ukwu hụ m fere m aka m gwa onye ifufe aka maka chukwu nwunye gị nwaanyị hụkwa ya nga ahụ mama ewureda eze otel taa ya otel tagbuo ya nwụọ n'ihu nwụda dị gị kpọmonyusi anụ ọzọ dadi mụrụ ụmụ 8 ụmụ asatọ ha niile kwụrụ ụmụ ya nwa ha niile nọcha bọsị ụmụ ya ndị ka nwoke owetu ime dadi nọte zụba anụ ụmụ zọ ya na-azị ke ndị ọdọ ọnwụ ya na-esef ụmụ ya tibi kọba ọwụ ndị mmadụ ndị niile ọzọ ndị bute nama ndị bute jakị ndị bute tọkị helikọpụ rice anọ ka m magara ngwa ngakwata owetu ime ngara ugba m were kọpụ rice ole na m matara na ke nwa m nwoke bịara biga ha sa ha tiga aka nga onye ha ube nwanza awụta ube nwanza awụta kọp rice anọ ihe m tụrụla ngwa na tomato abụọ mbiga esi adịghị nwaanyị tigwaga anya n'ihe a ga-eshiri m ọkwasị a ga-eshiri ndị ọdọ shiele n m ya ebe ị ga-eme erie ya ozu na m na-agwa gị ihe nwụrụ ihe adụkwa local environmental within local die ozu na ụkwa foreign international debt gaga not ozu lele nkata ara lele anụ ọzọ ga-anwụ n'ime ọzọ nga kpebeda ekpere si nwụ ịpụtata owere nga anwụọ imekwa nga ị ga-ana anwụ n'ọzọ sikwa ihe na-aga atụtụ nkwụ ndị ome n'ime ọhịa agwọ ga-atagbu gị n'ime ọzọ ozu nwụrụ na Amerịka asị ndị eji mmemme akpọọ ozugbo nwoke na-ekubili ume na signatory hospital signature ka signatory ha nchawo otu ihe asọ ozugbo wee kubiri moto ndị ọcha onye ọbụla line up ndị werele facial mark ha kpuchichi ezinu maka ozu asọ ozu otu ime ekpuchichi ihe otu onye ukwu na-ebe waa onye nta na-ebe waa asọ ụmụ ya niile ma ndị grandchildren ya na Amerịka ha na-ebe grandpa wow anya mmiri apụtadụkwa ha n'anya obi ụmụ grandpa wow ndị nwunye nwa ya dị na-ebezi I know grandpa ihe wakwa ha nwụdala ebe nwa n'ụlọ ebe ma ọnwụ gara ndị ome n'ụlọ ha wuru otiti otu etiga gị n'ime ọkụ ọnwụ na Chineke ga-asị gị gawa pụgatịrị otiti a ga-eti gị n'isi adivert ọgụ gị baa gị ọkụ mmụọ ga-egbu ya ga akwa ga-eti gị ọnwụ orikwere n'ime anwụ fiaj gbagbukwa ọnụ isi ọnwụ eme gị nwụ na kamara ma ozu gị ọ ga-akwụ akwụ ozu mgbụrụ ọkpịrịkpọ ihe ga-eri ihe ga-aṅụ sasa anyị ga-eri sasa ozu dị nwa mma ozu gbakwara n'ọkpịrịkpọ ebe ka m ga-anọ n'isi scout onye m meghere ụzọ ga-abata onye m sirie ga-erikwe onye m sirie ga-eri onye m si erile nwechike iri ile ndị nwanyị ufu ngwachi nga na-akpa ofe eburu vamus mmawo
elu m ala ịgwala m 13th aha ekwe m lekwe na ke nwa mma aga m atakwana gị egbe na-ebu ụmụazị ibe gị ufu ịzara n'aha ufu sụkwa afa mote burugo nga ịbịaje ụmụ ọwa for your mind nwa mma onye ụmụaka ị ma na ọ bịara bịa wetu onwe ya ala anyị na ya awụrụ ya na enweduwe onye ma na ọwa onye okpuru ọlụ a ga-ebu ya bịa bute ozi ihe a ga-ebu hozi agbata eburu ya ga-ebe otu ka a ga-ebuga ya n'ote isi wesaf ebugide nwere ike ebugharịgide ozi echi eji adawa ahụ ya echi eliwoọ ya ka ịbịara nga ewetara m ọnụ dakwa ogwe rie echi nwa mma wụọ n'ụlọ ọgwụ ya asịrịsị emega mama akpọchide ntị mama wụọ onye ọkpọchiri ntị a sị ya mụọ m n'ụlọ ọgwụ nwa mma ana m esi eketa oke gift asa a ga-enye ndị niile amụrụ n'ụlọ ọgwụ ma gift elie ha ote ya ga n'ime ọcha gaga hụtọ m jiri wụrụ anụ ọhịa ga hụ jee dịkpa aka m na ha mụọ m n'ime ọcha ajọ m gbele ga amụrụ m si under the bush chineke nna bi n'eluigwe ekele dịrị gị na 13 na enwedị m onye ọ ga-ese mara ihe m ji taa ugodo early hour ka m gaga chọọ otu ebe n'okpuru kposa onwe m taịm ru ha n'ote m wukpuo okpu scout ekpumie nga uwe mwụda m na anọ onye nọchere m ụzọ nzọgbu enyi mba nwamma agịdị m ebe maka asọ akwa ndị ọcha bere n'isi gị tovum amụọna m ya chịrị ya n'aka ebulalewe ha n'ozigo ote m nọrọkwa nna gị eti nga m na-eche gị moto nwoke ebugo elozi ote m ntaba gị akwa nwamma wow otu me ndị ọcha chiri bụ otu m ga-esi ebe enwesị m ike ibe n'olu Igbo nwamma ebulalego ke agafegwula ihe ahụ methodist old pattern of ibe akwa I know wow nwamma I know Donatus nwamma wow ọnwa onye ezi omume onye ọbụla dị ndụ gbawa mbọ na ezigbo ihe echi ị ga-anwụ ya akwọ a na-awa echi amụrụ nwa akwọ echi a ga-alakwa na agwọ kwesịkwara ịkwụ akwụ nwamma ị rụrụ ezi ọrụ otu isi wetu onwe gị ala hụgide nwunye gị n'anya otu esi etulechi a ga-ekwode gị n'aja ọcha obinigwe nara mkpụrụ obi gị na ndokwa ndị niile ga-abịa ọkwụkwọ ọnwụ gị ote m gachikwa nduruo m n'udo ekwule ha akọ m nri maka enwere ike ugba leghara m anya sa adị m bilo ma ọ na-adị m lokal ha aghọọ m nri mbụrụ ọnụ m maka chukwu emege bụrụ ọnụ lanụ hụgụ nwamma mbụrụ ọnụ lanụ hụgụ ahụ niile m gụkọrọla m ga-ebe mbe otu ụwa ahụ m gbachie nkịta ozu ga-eji aka ebe onwe ebere egbe ka nkwa m ụkwụ gị ngwa blanda food nwamma n'ala onye nsọ n'ala nwamma n'ala eze ebube nara anụ ya nwamma alabalụ wow nwamma alala n'ụwa nwamma